Akala ibi ito akwa upe abagana. Ịdịrọ mma tie nwa ya m na moto. Na moto. Na 200. Upe. Ee, ịmazị. Anyị na-alụsi ọdụ ike. Mama nọkwa ya? Ọ nọkwa ya nwaanyị watermelon? Ọtịa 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 ọsọ ọ na ya. Onye keke si n'ebe iti nwoke ma ọ bụ nsị ya ọkụ ọkụ chagori green since. Corolla dị ka manual dị ya, this Corolla. You should like it. Yeah, old model. Ịgbasiri ike akara aka. Ndị car stand. Car stand dị n'ebe a, ilu ebe a ka ndị asagbara ego ebe a, ofu onye lele onye ọbụla nwere share. Ha. Ofu onye le moto dị a, all those boys wey dey there, Modumeje and Kansa ọga. Modumeje nweta share. Ee, na. Ọ nọ ebe ahụ na. Ama oge ya. Akọ maka obodo a dị. Na pen gị. Emeka na sị na pen efugo. Na adị agba arụkwa. Na-edogote ọzọ. A na-akwụnye men n'ọkụ. Ihe nwoke bụ n'isi buru ibu gị anyị. Ide bịarụ! Tai, dịrọ mma. Ọ dị gị n'aka. N'ọsọ nọkwu ya? Asị m na ịnọkwu ya, na ịnọkwu ya. Ka e wee. Ihe ọ dị ya? Bọọsụ ọ dị ya ka ọgwụgwọ? Dowe m ofu. Abanyebeghị m ebe ahụ sef, ma mgbatụ na eketa na mba ya drop ya. Abanyebeghị m ebe ahụ jee wejere ha plate number. Nka jide plate number. Ọ dịrị anyị mkpụrụ ọfụma. Anọ m ya. Nwa m na-agwọ gị ndị ENTRACO jide emu. Agwa gị nwa na phone. Na iwe na-ewe ma ọ bụrụ na ọ bụrụ ofu ihe. Nne lafụ moto agọjara ahụ ebe ahụ. Kee ka m fụ ya. Nne bịa ka m fụ gị ọfụma. Nne maka m. Kwesịrị ịmata m ebi m na street a. Oke, ọ sị nne gị. Ọmalịcha. Nne ndị etekwa gị anya ọfụma. Upe. Agwa ya? Ọ na-apụta gị? Hey! Agidi! Agidi sọ onye etinyesiri ya. O mere ọdịrị gị izu na ijere eje kwuwe je kwuwe ya nwere ogbe. Nke a mere ọdịrị gị izu because ije na Cubana kịta agwa gị price ya. Ije Cubana kịta agwa gị price ya Cubana. Upe njide ya. Hey, upe igbu olu m azụ. Shawarma. Ọ sị ntawa. Ọ sị ntawa. Mgbe ọ dịgo mma. Ọ dịgo mma. Amaka na ihe a na-arụ na ọkwa nwa na-eme ihe niile. Etinyere m ego m fuel pump. Ọ bụ na egoro m ya, anyị aga. Ọ bụ na egoro m ya, moto agaghị arị ugwu ugwu. Ama nọ space ụtọ ka a ga-ewere. Ọ bụ na mgbe na-ekwu ya. Ọ bụ na mgbe na-ekwu ya. Ọ na-esi m ụlọ. How many minutes seconds anyị wee banye ebe a kịta? O take time. Ọ ga-agbado na ife abanye nweta ebe a Jizọs. Ọ gate ka bus stop? Bus stop. Na gate. Ah, m na-alụkwa azụ. Ka drop onye gate. Ọ bụ ewere ọgwụ. Ka ọ lụtute. Sinoma, kansa. Bara ọcha. Bara ọcha, bara ọcha. Ihe akwa mmanya gị bụ ihe ahụ. Oke mmanya bụ ihe a. Ọ bụ oke mmanya gbasiri ike. And say, na-agbakwa ndị tụbọ mbọ. Mmanya gbasiri ike. Ka mmezere unu umeze biko nna ya. Ah, okay, eche m nke ebe a. M na-emezikwara mmadụ afọ by this time. Ọ njide mmezi m. Jide adaeze pụta. Mmadụ na-abụ. Ọya. Thank you, ma. Ọ bụrụ na agbachi nkịtị ga-enweta ya. Eh? O mere ego m ọgwetego na ọ bụ na 7,000 ba 7,300. This guy chelekwe boutique ya. Okay, ebe a. Okay, shop if clip na-ekwu mgbe ahụ. Ebe a ka ị na-ekwu mgbe ahụ. Arịnze. Nke ọcha ahụ. Ee. Nke nwaanyị akwa. Anara gị 1.5. But I don't enjoy. I don't give the guy 2,000 naira. I put it 500. I don't go Ah, sị gị na 2,000. You add 2,000. Ọ bụrụzie into in. Na ọ bụrụzie isi na isi. Na moto a Toyota bụ ya, okay, Suzuki. My food for this year now. I don't know. Ọ ya gị na-aga? Ka m gbaa n'ime ebe ahụ ka m drọpụ ya kịta. Okay, my guy, and our school run. Can't set up school run. School run, the Spring of Life. Ebe a na-apụ. Mbatawa, batawa. Junction. Ị na-apụ ebe a? Mbatawa mgbe ebe ahụ. Ọkwa this guy na-apụ n'isi ebe a. Ka ebe ị na-apụ? Onye m gwuru ya. Ee. Onye njisi m pụtawa. Ka emezi? Ọcha acha n'anya. May appreciate. I didn't know about that. Take what you got for 5,000. Why not one ball? Ejikere 500 naira, apụgo ya na fon ọmụta na ebe a. Hey, why you can why you the shout? Why you the shout? Why you the enjoy? Why you not one for like this? You happy? You baba. Ndị arụwago ọrụ dị mbịa arụ. Oge gị. Eh, akụfụtago ya. Ọ zi bọmba ka a na-eche ga-esi. Akwụkwọ m bọmba ụgwọ. 5,000. Ọ jiri ọrụ gị. 5,000. Ọ ka mma na bọnat ahụ arụ ya. Eh? Bọnat arụ gị ya. Bonnet. Eh, akụkọ akụfụtago bonnet na. Yeah. Kụtụ ọfụma. Yes now. Ha ya sọ fila. Eh? Ka oruzie fila na. Eh. Ọrụ ngwa na nna nna ka m ndị sọ akụfụtago ọfụma ọfụma. Ebe ahụ dọrọ m etu aka akụfụtakwuo. Achọrọ m ka akpụchapụta ya ka akụchapụta ya na Eme ego. Iwe ya na-ebido sọsọ obido wesị. a na-echezi bọmba na agụnyezie bọmba. Bịa.